Amala biko, this foto enwere ka a ga-esi egbubie isi mmadụ nna, jiri ndị obi ya na mgbe ofu obere. Bịa na ọga ngọzi. Elekwala ihe na-etukwara ala ka ọ wee otu ihe. Ngwa, biko, ka anyị menyere ya. Ọkọ na anyị kwuru isi gị apụ isi gị kama ọ nọzi ọfụma, anyị hụrụ gị ihu. Okay. Hey! Anwụ bele m anwụ. Anwụ bele m mụ. Eliza nne m ekesịrị. People to be foolish. There is a small baby there, gone to school. Why didn't he go to school? Who is that child I'm seeing? There is a child in your midst. Keke, where are you? Where is the child? And okay, okay, is ice cream. I saw a little baby there. Because I want to make him. Baby, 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 Jesus love you. Baby. How can I wait on shine water? Children, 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 bịanụ na. Children, Jesus love you. Children, Jesus love you. Children, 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 Jesus loves you. Papa, children, papa, children, my papa, papa, papa. Hello, Sanchez. Ọ na-adị mma iwere ihe mere mmadụ kọọ ya ọnụ. Mụ na gị ma na onye aga eto aha ọzọ. O tochara. Is an adult. Ọ nwere family. Is married with a child. Although the child, amamọ ya nwe nwa. Because the baby is tall. Taller. And beautiful. So I don't know if. Okay, please, the ushers, ushers. Come. Yeah. Kpọrọ na ya gaa n'azụ ebe ụmụaka na. Change ya pampers. Kpọrọ na ya gaa n'azụ gawa ebe ụmụazị na. Papa ya regi ji azụrụ ụmụazị papa. Pick, I'm a comic and pick here. Pick, we're not doing it. Kẹ̀kẹ́ nọ́ọ̀lì. They are here to appreciate the things. Yes. Kẹ̀kẹ́ nọ́ọ̀lì. Ọ bụ izi dị mkpụmkpụ. Ị ga-adị mkpụmkpụ dị ogologo. Congratulations, my dear. No problem. If I were you, make I up short more. If I were you, I go pray make I go down more. You say that to go down bring this money. Keep on down there. You know what? Eh oh. Na no. Ihe a wụ otu economy Nigeria dị. Ihe a wụ otu economy Nigeria dị. Eziokwu. And Chineke, the economy na-adịkwu worse. Ibere occasion, ime onye mego ime onye mere occasion gị gara asọ na abasa anya gị nri na bride and groom abatawala. Ọ wedding ka emeghe ihe. Eziokwu. Ọ mmadụ onye mego occasion. Ngwa, tụtụrụ na ihe ego. Cameraman gwa, you see, when you are recording us, you know the length. Then if you are recording him, you go low. Down. Gị lotukwuo, then capture him. Na na-eji ọfụma elewela anyị. Ndị ori ime nọ nga ha gbakwara ihere ka gị. Look up to Christ. Go Don't that look side. up to us. Achọrọ m esecha picture na-apụtasị na three dwarfs. Mba, a ga-minus. Ma I thought two ka a ga-akpọzi. Are you alright? Anyị na-ahụ ụzọ. Ebe ihe mụ na gị, ihe gị na onye a ji kara. Akị pasa brọsh gwara ndọrọ ya n'azụ. Ọ nụ na Owerri ka ha na-ejikecha afọ afọ aka. Dresị otu obi a na Banana Junction ọlụ. Ịwọ ọgede. Mụ na ha nwa ime ọnya. Anyị wọ plantain. My tea, Apple Banana Junction. Sorry, madam, welcome. Oh. All right, much respect to you all. My brother, the only chief without a community.